ọ bụrụ ma ịhụ m n'ụzọ ma ọ bụ na ịhụrụ m n'ahịa ọ bụkwa na ịhụrụ m n'ebe a na-eme ememe ama m na o doro gị anya na ihe ị ga-anụ n'ọnụ m bụ Igbo ka m na-asụ Igbo ka ị ga na-anụ m n'ọnụ ya bụkwaranụ na Igbo onye ihe gbasara asụsụ Igbo na-ewe iwe ma ọ bụ onye asụsụ Igbo na-arụ afọ oyibo ga-asị gị please can you go back a little bit n'asụsụ anyị aga m asị gị gịnị latụ m azụ ndị apụara hello ịnụkwa m aga m anọzi be m nọpịarụ ya ndị be anyị nwekwa na ihe na-abụrụ nso a na-akwazi ya ọbụrụ akụkọ please be official here. Hello, aga m ahụzi gị bịa tụọ egwu m hụ gị mbido m sụchiwe ya ike mgbada ụkwụ na ndọkọ sụọ ya nke na-ewutekwu mbụ na ndị na-ekwu okwu a ị na-ele ha anya ama m ihe ha yi ebe ya ama m etu ha dị ma dị n'anya ama m ihe dị iche n'ebe ha nọ na nsịkọ edosa ọnụ ka spirited be please speak good English here. Hello, ọ bụrụ na ị bụ onye ihe gbasara asụsụ Igbo na-arụ afọ pụtawa n'ezi ọmama dị na-eche gị Ụda nsọ